ndị YouTube sị na ọkụkọ niile nọ n'ọba na fa anwụsịsịgo na enwezikwa ọkụkọ na ide mmiri na fa ya atụnyezikwalụ Gọvanọ Chukwuma Charles Soludo nwa Mgbafọ na ọkụkọ niile dị n'ide mmiri na ọba na fa anwụsịsịkwana na ebe fa ya ebinyezikwa aka bụ ndị ji azịza okotori gbabiakwanụ kono nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ unu makwa na onye isi ndị ọba yutu apụtabugo wee yọọ Gọvanọ Chukwuma Charles Soludo nwa Mgbafọ ya biko dododo ka ọ hapụrụ fa akwụ ọkụkọ tiwara akị n'ọba na ebe akwụ ọkụkọ nọkwanụ n'ime ụlọ mkpọrọ nke ndị udo na-achị na ahụ adịghọzikwa na akwụ ọkụkọ tiwara akị na ya hapụrụ fa akwụ ọkụkọ ka akwụ ọkụkọ nata n'ụlọ jekwa n'ụlọ ọgwụ malụkwa n'ife na-ayị ya na nkwa ọ na-ekwe ya bụ na ọ bụrụ na ọ hapụrụ fa akwụ ọkụkọ tiwara akị ka ọ nata n'ụlọ wee si n'ụlọ na-eje n'ụlọ ọgwụ na mgbe ọbụla akwụ ọkụkọ nwere ikpe n'ụlọ ikpe na ya agbakwanụ mbọ ka ọ fụkwanụ na akwụ ọkụkọ tiwara akị bịakwanụ n'ụlọ ikpe bịa zalụkwa n'ọnụ ya wee nọrọ ebe a wee na-ekwekwa ya nkwa na ọ bụrụ na ọ hapụrụ fa akwụ ọkụkọ tiwara akị na nkwa ọ na-ekwe ya bụ na ọ ya adịchọ na ndị ọba niile na ndị ide mmiri niile na fa ya atụnyekwanụrụ ya bụ Gọvanọ Chukwuma Charles Soludo mgbe ọ ya azọkwanụ ndọrọ ndọrọ ọchịchị na ọnya bụ nkwa ọ na-ekwu ya ka o kwuchara ya bụ ife ka onye nke bụkwanụ minista onye nke na-afụ maka mgbasa ozi na Anambra steeti a na-akpọ Dr. Lụọ Mmefọ pụtara wee kwuo okwu wee sio na ikpe akwụ ọkụkọ tiwara akị na ọ dịrọzikwanụ fa n'aka na-eburugokwanụ ya bụ ikpe wee hafee ndị gọọmenti n'aka ya ndị na-afụ maka ọkaikpe nọọ ndị lọọ gọọmenti ka ọ dozi n'aka n'ọfa nwa ya edisaidezi na ya hapụ akwụ ọkụkọ tiwara akị na-eke hit na onye eze Jizọs ka ọ na-aya hapụfa na ọ bụrụ na fa jee ụlọ ikpe ndị ọkaikpe sịkwanụ fa naba fa anawa ọ bụrụ na ndị ụlọ ikpe sịkwanụ na fa ya anọkwu fa anọkwuo na ya bụ ife adịrọzifa n'aka wee nọrọkwa ebe a wee na-ekwu maka ndị sịrị na akwụ ọkụkọ na-eke hit na fa nọ n'ogige ndị udo ya achị na ndị agụ na-eche mba n'ọfa nwa disaidi kwanụ ka fa nọrọ ebe ahụ na ndị uwe ojii makwanụ na fa na ebe ahụ ọnya ka emechalụ gọvanọ na-achị Anambra steeti Charị Nwa Mgbafọ wee jekwa n'ọba wee jee mee kampen wee ruo ebe ahụ wee na-agwa ndị ọba yutu na anya bụ njide ejikwa na akwụ ọkụkọ tiwara akị na-eke hit na ọ dọrọzikwanụ fa n'aka na onye eze Jizọs nọ ndị ọkaiwu bụkwanụ ndị ọkaikpe ka ikpe fa dịzikwanụ n'aka na ọ bụrụ na ndị ọkaikpe hapụ fa anawa ọ bụzikwa nna asị na fa ya anọ na nga fa nọrụ na nga na ọ dụghọzikwanụ fa n'aka wee nọrụkwa ebe ahụ na-agwakwa ndị yutu ọba na-enwere onye nke sị na ọ na-asụ ụchụ kama na ọ sapụbeghị onwe ya ụchụ na nwa ya nọ na họteelụ nwa dị na Owere na-asavụ ndị mmadụ nri nọrọ ebe a gwakwafa maka ndị oke ite n'ọfa mekwa na obodo adịghị mma na faso wee na-aghọrị ụmụazị wee hapụzie ịgba mbọ fa kwesịrị ịgba onye ọbụla wee na-achọzi ego mbute ka Gọvanọ Chukwuma Charles Soludo jere ọba jekwu ya bụ ife ndị mmadụ pụtara na kọmentị wee na-asị ebee ka ndị yutu ọba na-agba oge ọbụla fa apụta na-ayọ Gọvanọ Chukwuma Charles Soludo na ya hapụzie akwụ ọkụkọ ọ na-abụ na ndị agha esogho wee bịa mbọsị ahụ Charị Nwa Mgbafọ bịa mee kampen ka ọ na-agwaghọfa ka ọ na fa mụọ na Charị Nwa Mgbafọ na-abịa kedụzi ife kpata na fa anọghị ebe ahụ ya onye bụ ayịyọ ka ọ na-abụ na ndị yutu nke nọ mbọsị ahụ bụkwanụ ndị enweghọ mmasị na akwụ ọkụkọ ya apụta ka ọ bụkwanụ na fa bụ ndị esokwanụ wee na-ayọ ayịyọ n'isi akwụ ọkụkọ tiwara akị ka a hapụkwa na akwụ ọkụkọ tiwara akị n'ọba na ọ bụrụ na fa chọrọ iyi ayịyọ na-echekwanụ na mbọsị ahụ Gọvanọ Chukwuma Charles Charị Nwa Mgbafọ bịara ọba ka fa ya nọ wee yọzie ya ife fa chọrọ iyi ya sekpuru ana kama na nke a na onye ọbụla mechiri ọnụ Charị Nwa Mgbafọ kwuwe ife niile okwu kwucha fa kụọrọ ya aka nọrọ ebe a na-agụrụ ya Charị Nwa Mgbafọ n'ịda anyị mma mgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya mgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya oyoyo nọrụkwa ebe a na-agụrụ ya Charị Nwa Mgbafọ ka anyị ga-eso ma ọ na-eje eje ma ọ na-ana Charị Nwa Mgbafọ ka anyị ga-eso ndị mmadụ sịkwa na o nwere ike ọ bụrụ na ndị nke unu fụrụ ebe a amaghọ na Charị Nwa Mgbafọ na-abịa na ọ bụrụ na ndị nke a nọ mbọsị ahụ na fa ya ekwuriri okwu na fa ya ayọrịrị ya yiyọ gbasatara akwụ ọkụkọ tiwara akị n'ọba unu neziere anya n'ife onyonyo ahụ ọ na-ama na fa ya ka ọ na fa anọghị ya ka ọ na-agwaghọfa na Charị Nwa Mgbafọ na-abịa ka ọ na fa nwa amaghọ na Charị Nwa Mgbafọ na-abịa ka fa bịa were ohere ahụ yọkwa anya bụ ayịyọ mma hapụ unu ka unu gekwa n'ife fa kwuru ebe a na fa agwakwa Charị Nwa Mgbafọ na ọkụkọ niile nọ n'ọba na nke bụkwa eziokwu bụ na fa anwụsịsịgokwa ama nọ na-eje n'afịa ọba na ọ na-aya afụzi ọkụkọ aya egoru
ka ọ na-eje n'ide mmiri a ga-afụzi ọkụkọ fa na-akọwakwa na enwezikwa ọkụkọ dị ndụ ebe ahụ fa wee nọrọ ebe a wee na-asị nọ ndị APC ka fa ya atụnyelu ndị bụ azịza na onye fa ya atụnyelu bụ Prince Nicholas Ụkachukwu na fa ya atụnyezikwarụ ndị ọkụkọ na ọkụkọ niile nọ n'ọba anwụsịsigokwa ma hapụ unu ka unu ga-ifefa kwuru ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ụfọdụ ndị ọba kpatara na ahapụbe ha akwa ọkụkọ na-azụ onye ya aka na onye ahịa akakwanụ wee nụ afịa ebe ụfọdụ nọ wee na-asị na ndị dibịa ndị ọzọ na-apụtakwa wee na-eme advatị ma ndị si na fa na-ele ncha ma ndị si na fa aka na-esi oke ite nọ na ndị udo ya chi na agụ na-eche mba nọ na fa afọ ozi ndị ahụ na akwa ọkụkọ na-ekeghe iti na onye eze Jizọs ka akpụrụcharụ ahapụzi ịkpụrụkwanụ ndị dibịa ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụ ọkwanụ so akwa ọkụkọ ka akpụje na-enwekwanụ ndị ọzọ akpụje na ọ bụrụ na-asị ka ahapụ ma ọ ka emeta ebele ịma na ya hapụkwanụ mmadụ ncha na ọ bụrụ na ahapụ ofu onye ndị mmadụ ya asị na aghụghọ dịzikwanụ na ya bụ ife na-eme onye ife mere ibi obi adị ya mma na achọrọ ikpu isi na sị kpugodo onye ọbụla isi akpụrụ agụbatị si akpụ n'onye a hapụkwana onye anụnwa ọkwanụ nke nnu wee sị ka m wetara unu kedụkwana ife unu chere APC member. Full time. APC. APC 2025. We're taking over Anambra. More APC better. More APC. Ụfọdụ ndị mmadụ na-asị na ọ na-abụ maka na Charlie Nwamgbafor ahapụghọrọ fa akwa ọkụkọ tiwara aka n'ọba ka fa ji wee bazie APC wee na-asị na ọkụkọ niile nọ n'ọba na ọnwụsịsigo na ọ bụrụ na ahapụla akwa ọkụkọ na-enwekwara ike fapụtakwa kịta fa na-emelụ Charlie Nwamgbafor kampen na-atị ya Charlie Nwamgbafor ka anyị ga-eto ma ọ na-eje eje ma ọ na-ana Charlie Nwamgbafor ka anyị ga-eto mana kịta unu fụzi na fa hazi eso Charlie Nwamgbafor na fa esobegokwa ndị ji azịza na oke akpa wee na-azachasị ebe niile ka ife nwere ikwu maka ya ekelekwanụ m unu dochianụ.